Gọvanọ Chukwuma Soludo detara aka n'ala de niile kwee nkwa ịdị uchu nke ọchịchị ya ịkwalite mmepe ruo nsọtụ dị iche iche nke Anambra steeti. Gọvanọ kwere nkwa na njem ọrụ ọ gara n'iyi ọwa Ọdaekpe dị na kansụl ime obodo Ọgbaru ebe ọ garịkwaziri site n'ụzọ ọhụrụ ahụ esi aga Ihitenasa wee ruo Asha sikwa ebe a ruo School Road ebe o kwetara ajọ ọnọdụ okporo ụzọ dị n'ebe ahụ kwee nkwa na okporo ụzọ ndị ahụ bụ ndị a ga-arụcha ma rụọ ha nke ọma ọkachasị nke School Road nke o kwuru na ọ nọ n'ọnọdụ ga-aka mfụ. O kwere nkwa na ọrụ ga-amalite ozugbo onye nta aka anyị n'obi gọọmenti Ejike Abana nọkwazi oge ahụ. Gọvanọ bụ onye mechara nabata na St. Gregory the Great Catholic Church ebe o chetara na Ọgbaru so na otu n'ime ọchịchị obodo nke dobere olileanya ya dịka ọ zọchara ọkwa gọvanọ n'afọ 2010. O kwuru na uche ya ka dịkwa na ya bụ iyi ọwa Ọdaekpe dịka o kwere nkwa ịga n'ihu na-arụ ezi ọrụ maka mmadụ. Gọvanọ Soludo chetara na Ọgbaru bụ ebe ọgbaghara dịbụ na mbụ mana ebelatara ya ugbu a ma gakwa n'iru na-arụkwa ọrụ ibelata ya karịa. Ife anyị na-achọ ikwu na Anambra bụ na ụmụ ogbenye ga-ejekwu akwụkwọ nwee access to qualitative education. Ebe a mmiri tojuru ọnya ka a na-ekwu ndị na-aga welu falụsịa ifefa na-eli ewere ewuchie gọta fa nwere ifefa ga-alụ maka a ga-ekpochasị a ga-ebido ọrụ dị mana mụ na ọrụ atụ egwu. Ohutohulu omeiwu steeti a Right Honorable Somtochukwu Udeze onye nke na-anọchite anya Ọgbaru Constituency 1 toro gọvanọ Soludo maka ezi ọrụ ya ma gwa ndị ọ na-anọchite anya ha na gọvanọ Soludo jisi ike ịhụ na akụkụ steeti a niile bụ ebe mepere nke ọma. Na mbụ ka onye meyọ nke Ọgbaru Council Area Sir Kenneth Akwuobi kenere gọvanọ Soludo maka ịhụnanya o gosiri ndị ebe ahụ. Onye na-anọchite anya Ọgbaru 2 Constituency Maazị Nobul Igwe kọwara apụga dịka pati nke a ga-elepụrụ anya na nhọpụta Nọvemba 8 nke afọ 2025.